Emunne mundi bomulumu kadini banyi na zonenu Yenu wabuovumbia onye mewa koge mewona Kaibukana no wanyi nanya Yebe Bible na-ekwu n'ibu n'anya ka mma Ebe ndị ọdịnala na-ekwu n'ibu n'anya kasị akasị Kedu ibe zazili nwanne na nwanne eji ekwe egbe ebu mma Nwanne amarozi ni nwanne ya n'elu Haba a na-eli na nnọ n'eze A nọ na-eli na nnọ n'eze A na-eli n'ime obodo na-abịa Ajụjụ ka nna junu ndị Igbo mụrụ ụdị mụ na-emegbu na-eme ya ejeli m egwu n'izu anọcha bata izu anọcha ahịa egwu ka mụ na ndị egwu m set ka ibido egwu naanụ ka egbe na-aranye ihe n'uwe jụwa ọbụ na ahịa na na-akpọtụrụ m onye were na nwa yi ọrụ ọnwụrụ ma na-adị wee gwa n'uche m n'ọgwa n'ọnwụnwa bịakwute n'izu a wee gbaba egbe gbube mma nwanne ji gbube nwanne ihe agbakwali m unu cheki wenu onye eji egbe bụ nwanne ya obi ọga dị na ya anyị weke n'elu na uche sobe ibe obodo dị n'Igbo niile egbe na-ananye elu ya bụ na ọ bụrụ osisi Fulani ka anyị na-aya anyị ga-egbukwazi n'ọnwa anyị tupu ahịa Fulani wee na ajụjụ ka nna Igbo ọbụla ibu ụba onye mbụ meliwela abụmụlụ ibe a na-eme nkịta eme otuko onetu na ọkpa nne ya na-ajịlịja okwu ka nna ekwukwani oziọma Chukwu ziri m nye ka nna ezikweni ndị tekene na anya n'Igbo niile ka Igbo na-ada ayala ayala unu na-anụkwu ibe nna ekwu onye nne ya bụ enyi ọ na-abụzikwa na enyi onye nne ya na-emesi ike ike ọ na-emesizikwa n'ike a na-aga gagata n'iru agawa n'azụ ndị Igbo ndị iso na-acha ahịhịa ọka nna ya okwu anyị nwere n'ụlọ ka anyị buru jewe na kootu oyibo wee jụwa kedu ibe oyibo ga-emelu unu kedu ibe oyibo ga-emelu unu ka nna jụ ị na-etinye ego nwanne gị na-etinye ego na-anụkwa ibe ụbọchị na-ana unu n'iyi onye ọbụla na-agwa webuli ibe nwanne mere nwanne ya amamibe ọdịsịnụ wee jụwa ya enwezikwalini ndị okenye n'isi ya ji gbaba egbe egbe ebube mma nwanne jiri omalizini nwanne ya na nnukwu ibe na-agbalị m na-ebe ajụ ibe gwa mgbe ọrụ na-eche eche nwaka na-echekwa na onye mmeli ya onye ji egbegbu nwanne ya obi anọ dịrị ya sikpa ka ga-eme ibe ka enwee udo n'izu n'ezie dị izu nwe ji amatụ n'ụwa niile izu Kuwait ọgbazikwa izu Kuwait nwee ji amatụ ka nna ọgbazikwa izu nara oke ka enyi na-arazi oke ka mbeta wee jụwa mmadụ ọnọzikwani n'izu eberebe ebuwe ebe ebuwe na-ebe ibe nji igwube onye na-amụ ji nne ya lelula bụ agụụ ga-agụ ya n'iru ka ọ na-amụ unu na-anụkwa ibe
Yakazie dị n'obi ebulu n'ọnụ mkpuke yakazie dị na mkpuke ebulu n'ije n'ama unu lotakwa iwe nwanne na-elu n'ụlọ ihe a na-eburu dị n'ọkpụkpụ unu na nnukwu ibe mmanwụ na-ebe onye ka ndị ebunu ụmụaka zọba na kwaba adịbịa ana m ayọ ibe na-emeli isi ibe ya na chukwu kelụ o weta udo n'izu ka agbaka ga-eme ibe egbe ka nwanne webuni nwanne ya n'anya na-agbalị m unu agba na anali na ofu onye ụlọ azụ n'ọnwa na olu niile ka a na-agba azụ na nnukwu ibe egwu nwaze mene nsụgbọma mbala ya na-enye adịvaịsị emume emume adịvaịsị n'ọdịkọs n'abalị mụ na-agba n'ọganiru ka mma n'elu ị na-aghachi azụ ụlọ ndị iso ọdụcha ọganiru ka mma ibe ndị kwube na nwere ibe nna m n'ọsala malagbe nwudede ka anyị mara ebe anyị gwụ n'ode na-agbalị m unu na ahịa na-abịa mgbe mbụ ozibe anyị na-eme ibe nji akọwa unu melide ibe ma ahịa na-ekwu nwebịa kedu ibe unu ga-eme chịkọtakwadị n'onwu na ọnụ yawa na ichukwu kalụ o sie ike si were ọgwụ mbọsi bebe ebele ọchukwu kalụ ọbụ ibe na-emeli isi ibe ọba uelu ọba ka ege ebo elue n'anya weli n'anya tinye na mmiri wedike bụ edike mbọsị ọgụ achọba dike ụmụnne m ndị iso ọcha ana m ayọ unu ka anyị bụrụ n'okwu nwe anata n'ụlọ ka anyị nwee ndị ndozi ọzọ nwesa azịza dịnụ wee na-egwero mgbaji wee tụ uwe azụzụ ụmụ unu ụtụtụ ga-achọ na ya achọ ediburu na-agbala egbe ebulu abụkwani m okwu n'ọnụ ebe anyị na-eje chaka kwenu ibe ji ekwu ịna-anya chibọnụ ụtụtụ anụ n'ọzọ ana m eje studio ka m weta ego ka nluwe mba junction nwere mmadụ ịnọ ndị ori a na-agba n'ọkụ bancha bụzi owu okwu abụ nne ana m ayọ ụmụnne m ndị Igbo ịma na ise emebi obodo n'ihi na amaka na ịba n'ụlọ n'ọlụ ujula eju a na-achọrọ ụlọ achọ o nwere ebe oridu mmadụ eje cheki kene onwewe onye zụrụ ori zụtatu deki maọbụ nwandeki na-abụrụ ori gọọmenti ana m eje asaba n'ụka gara aga na-eweta aka ka nluwe opi iwe meriri mkpa na-aba ebe na-etibi ibe wee tụwe ọ bụrụ ndị aka na ụmụnne m bacha bụzi ebe anyị na-alụja aja unu na nnukwu ibe egwu emeri m okwu nwaanyị ebe ọ na-agwa agwa jụ anya osi na-akwapụli ya na moto gọọmenti ndị a na-akpọ one chance ma ba jideli ya asịsị anya ego ji otu onye na moto ụmụnne m a na-ekwu na ya n'elu ibi ya baji nke ka akpali na-ebuko ndị mmadụ elu n'ezi ndị a ga-anali fonu ndị a ga-anali ego ana m agwakwado unu onye ọbụla baa n'ụlọ ndị nne na nna onye ọbụla jidekwana ụmụ ya onye nwụla nwa na-apụtara unu na nnukwu ibe egwu unu ndị na-ezu ori o nwere onye dere ori na katama adịvaịsị n'obi kos unu ezuzine na ndị na-agba ụlọ
agbazila unu ibunye kotolobulu na enu ụwa ka anyị na-eme onye nọsi ya gwụọla ibunye kotolobulu na ndị Igbo mụrụ mụ mmadụ dị n'iche n'iche n'Igbo nsogbu kedu ibe bụ n'ibe ejeli ma a na-akpụ ego ọsọ na-ara abatali m ụlọ egbe na-abịa ụmụnne m gwanụ owu na ajụjụ wegwegbuwe nwere ike ezigwenụ anyị mali mgbe agha bata onye ọbụla chịrị ọkpaba anụ ụlọ na-akpa udo n'ime obodo na-edozi obodo ka ọ dị mma udo na ịhụnanya onye ka anyị na-amụta nya ka anyị na-achọ na n'Igbo anyị wee kwudo onye na-enwere ịhụnanya ebe nwanne ya nọ ụmụnne m eberebe ebugwe n'igwe ọgaranya mmanwụ na-ada n'ụwa ibunye kotolobulu na-ego n'ụwa ka nna ya izu na-ayọkwa Igbo niile ebe enwere nsogbu unu tinye anya na mmiri chọọ ibe zoro ezo unu na-anụkwa ibe magwali m unu agba na maka ile emene mmadụ n'oge melibenya na chi egwu ndị Igbo amaka ọnụ nwa si na-ebialụ unu ga-emeli Chukwu gwara ụmụ Izrel na ihe ga na-abịakwute unu mana eme enu ma ọbụ unu nwe mmeri ilili nna ndị iso n'ụjọ ana m ajụ ma chifu nke obodoza eze anyị izu jide ebubo ọnọgwa n'ụlọ ibe nwe na-eme unu bụkwa okwu nwe ejebi ya ajụjụ ka nna onye ụmụ eze n'izu ịna wechi ya dibịa chụwa odịka onyele n'ime ọnaka ndị izu unu bụkwa okwu nwe ejekwula eze anyị izu jide Chifu Joseph Okafor onye ụmụ eze n'izu ị na-ekene bịa weli haba egwu nwejekwe n'igbo oyi anyị egwu nwejebe oyi anyị haiship ofe ike fụrụ anyị ekwumebi ya otu na-akpọ gị iji izu ji na-ebube tata na echi ịmakwa ya ibe enwe na-ebe ebe ọ bụ na nke ị ga-achụkwu nyere ike tata idozie izu abụ udo ga-esi n'aka gị wee onye nwe eze eke n'anya egwu nwa na-akpọ idegbu na ọya anyị bọọlụ okoye ogede izu dị na-ebe ogede izu dị na-ebube ịnọgbu ya ibe mmemme onye si nwụrụ na ọmụmụ na nwụna egwu nwe jebe Adama vileji onye anyị ji jebe bụ aishi onye anyị Innocent Okeke onye ga na-edu akụ enwe ebe n'izu akụ na-enwe n'ibe oyimi nọbụ ya ibe enwe bịọba oyimi nọbụ ya ibe enweme egwu nwe jebe kwuwe
ụmụmite village belebe bụlụ odogwu n'egonu ijele amala udonu kedu onye anyị joje amala udonu n'egonu ijele bụ wekwa n'ọya anyị amala udonu high chief Emmanuel amala udonu Ifeadị amala udonu idewanu n'izu ọna ọcha niile ọdụ na belebe bụlụ odogwu idebizu ijele idewanu n'izu ọdụ na akpọghị ibi ya amala udonu famous oil Nigeria limited kelekele na na-atazinu ịnọkwu ya ibe nweme ịna okenye a na-anọrọ amala udonu ewu amụanị n'ugbuli ị na-anụkwu ibe egwu na amala udonu n'enu ijele amala udonu udo kasana amala udonu egwu nwe jebe otego village n'ụzọ ọcha amala udonu udo kasana amala udonu egwu na-akpọ high chief Festus nwaonye akụli nọkwa n'ụlọ amala udonu eze ndị Igbo na Ghana ya wenu na-ekwuli Igbo niile ịnọzikwu ya ibe kelekele na ememe na-atazi n'enu ebe okike na-ekerobe nne ya ga-akpa ka e ga-eme amala udonu egburu okwu ka e wee neta okwu nwe n'ụlọ ya edozi ya isu amala udonu isu dịkwa n'igwe ọ dị na mbụ amala udonu n'enu ebe ijele bụ egwu na-akpọ ite amala udonu ezi ọhịa anyị nwa nwa ngwọ nwa abụcha amala High udonu chief. n'enu ijele bụ ebuka ọtọrọ m kelekele na na-atazi nwa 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 abụcha ozigbo ndụ nwa n'uke Naijiria amala udonu n'enu nwa dibịa kwụsị eze kwesịrị nwa amala eze udonu kwesịrị nwa na nwa m ịnọzikwu ya ibe mma wee mee amala udogwa okwu na-edozi ya o dịlị nwoke na nwaanyị mma onye na-ekotela obunu n'enu ijele amala udonu egwu nwa na-eje amala udonu ụmụnne n'enu ebe ijele bụ n'izu ọna ọcha onye ka anyị ji amala ite udonu wepụ maka ezi ọhịa amala anyị udonu wezọ Felix Udenna amala udonu ya n'enu ijele bụ onye ụmụnne erutile onye ekotela ahịhịa ka nna ebe ga-akpa udo amala udonu udo kasana amala udonu n'enu ebe ijele bụ ya eje m ụmụ dunu ahịhịa ka mgbede onye anyị ji debe debụrụ mgbada matin ọfọgansị ịna okwupụla ọnụ anyị na chukwu ịnọzikwu ya ahịhịa iyolu chukwu na-emeli gị ya ihe chukwu ahịhịa ka edozi ya izu ka izu kwuwe ji dị mma taa amala udonu n'enu ebe ijele bụ egwu ka nọkwa n'ụmụ udu egwu na-akpọ ede high chief Anthony Nwakonobi ịna onye Anthony Nwakonobi ibido mela ọzọ n'Igbo ịnọzikwu ya ibe bana ịna si babelo ka ga-eme isi na na-atazi dike egwu neta okwu nwa n'ụlọ ka eme n'udo amala udogwa n'enu ebe ijele bụ ude njinji mmanne egwu meje n'etiti ahịhịa ka anyị ka na-eje amala udogwa abalị mụ na agba na adị vaịsị n'obi kọs kelekele na na-atazi dike ijele amala udonu udo Anyone. amala udonu n'enu ebe ijele bụ nwoke onye nke ka anyị ji je iji onye ekotela obunu n'enu onye ka na-etu amala udonu odogwu isu asị m si debe egwedebe shaman vigilante isu ji debe odogwu onye gburu nwanne ya bụrụ n'odogwu ịna nnukwu ibe mmanwụ na-ebe umele m ka anyị na-eje kedu ndị anyị nọ jebe